nwaanyị jụrụ na m ama nnu di o, jụ na di m ama nnu m, mgbogo egboko nwaanyị aka m na-aya, mgbada agbada nwaanyị aka m na-aya, amụrụ m ife m ga-eme, achọrọ m ka ụmụ ụwa nyelụ m aka, gwa m ife m ga-eme ka nwaanyị a wee hapụlụ m di m. Ee, this very post nwee ka o si wee bịa, nsị ka unu welu ntị unu wee nụrụ. Ngwanụ ka anyị ga-enye together. Anọ m di. Marriage m na-achọ ịga 2 years now. Since mụ na di m nọ, enwebeghị m peace of mind na our marriage. Ọ bụrụ maka ofu nwaanyị n'ọkwado di ya ya na di m na-ayị. Atago m afọ n'aka nwaanyị a. To the extent, di m na-anụ m n'ụdị na ọ na-anụ nwaanyị. Mana ọ nwaanyị ahụ bụ onye nke ọ na-anụ anụ n'ezie. Ekwugo maka nwaanyị a kwuo enu kwuo anị. Family, friends, ekwugo maka this particular woman. Di m sị na ọ mara pịa aka. Afọ nwaanyị a bụ Uchenna. Me send the picture, send the number. Ka mmalụ na itinye nọmba na mba n'akwụkwọ mba ụwa. Na fa ga-esoro m wee yọọ nya si ya biko ya rapụrụ m di m aka. Oge mmụcha nwa, eji m operation mụ nwa. Di m etigo m ihe maka nwaanyị several times. Achọrọ m ịbịa kọba ihe melụ mana o tigo m ihe maka this particular woman. Akpọgo nwa ya na phone. Si ya na abụ nwunye onye dị ụtọ. Ya rapụrụ m di m aka. Nkwacha ya, ọkọba m ọnụ kpalịcha m na phone. Cut off phone. Di m na-anụ. Di m ada agwa m anything. Sọnsọ nwaanyị a ka ọ na-agwa anything. Today said that sometimes self, ya na nwaanyị ga na-aza kọlụ mpụtakwa ọnọkwa n'iru m na-aza kọlụ the woman. Di m ada akọlụ m anything banyere ndụ ya. Na nwaanyị a ka ọ na-akọlụ everything. Mma na ụta di m ga na-apụ mma ebe ọ na-eje. Unless before mma ebe ọ na-eje bụ ka m na-anụzi ka ọ na-akpọ the woman na phone na-asị ya na ọ na-eje ebe dị ụta. Di m na-akpọ nwaanyị a. Mmasị gị morning, afternoon, night. No, every hour by hour. Ya na this woman. Ajụgo m ya kedu ife gị na nwaanyị a na-akpa. Because ọ bụ ordinary boyfriend girlfriend. Fada akpọ onwe fa ka di m na nwaanyị a si akpa. Ayego ndụ sị ya hapụ nwaanyị a. Ka ọ nwaanyị zuo oke na marriage a. Each time m gwa my husband, sị ya na nwaanyị a bụ the cause of every problem anyị na-enwe na family. Di m asị m na ọ bụrụ ya. Ayego bịa sị ya ịmara ihe nwaanyị a na-emelụ gị, gwa m na mma emelụ gị ya dọbụ. Hapụ nwaanyị a ka anyị face ya marriage anyị. Anyị enwere ego mana eme nwaanyị a ejiri indirect way na-atụli di m ego. Di m na-akata for family ya. Ọ na-eche ka ọ ga-esi wee melụ, ka ọ ga-esi wee kata for nwaanyị a. N'obe ya. Nke bụ wacha mobi one day bụ na di m ewegolo last card nọ na account ya send elu nwaanyị a. Send elu this particular woman. Okay. Ụfọdụ oge di m ga-ebulu ife ọ ga-aba anyị lee anyị enweta ego bulu na-ebugala nwaanyị a. To the extent na ebe di nwanne ya nwoke na-alụ ụlọ ọ bụ ya nwa na-elekọta anya. Ịma na ife bụ achala ọ ga-aba anyị lee anyị ga-eleta almost 100,000. Di m wee kpọọ onye moto ụgwọ onye moto wee paakị achala jee bugala the woman. Before onye moto ebuga nwaanyị akpọ ndị m si ya biko asịrị nke mere panalọ gị nwaanyị ebe a na mkpa ma biznes ile achala mana ọ bụrụ na echi mepere ya biznes jee ebe a na-ele achala buteli achala mana nke anụnwa kịta anụnwa mfụrụ anya na ga-ebuganarị ya nwaanyị na garapịa na anyị ga-eyuzi ya gwacha di m ọ sị m na ihe ọbụla nchọ ka ime na anyị na-abụ ga-eme ya n'oge ebugala the woman. Ọ mara na ama m because anụ m voice note a na-abụ ebe the woman na-asị ya ya bụ onye dị ụta ka o butezali achala ọgọsị na ọ bụrụ ya ịmana eje m ka mụnata gachala di m tụọlụ m ọgụ ebe ahụ nsị na di m akwụbela ezigbote okwu n'isi m. Di m ada afụta masị nwunye ọ na-anụ anụ. Di m ada afụta masị anything. Di m ada afụta my effort na marriage anyị. The only person ọ na-afụta as ezigbote mmadụ bụ this woman. Mgbe gbachakwa m obi one day bụ na ọ na-akpọ the woman ọgwụ ya na ọkwa mana onye nwaka ọlọfụ ihe dị ka ya akọkwana ya na ndị ya mbọsị na ọ dị kọl ebe m alịlị mbechakwa n'ọlụkwa. Di m ada ekweta na anyị anything na contribute na marriage anyị because of this woman. Ọ ga-afụta my effort. Emechakwa katọn ịma na anything now bụ ego. Katọn ties a na-ama ịma na katọn bụ ego na di m wee paakị kwa katọn afta ka nke achala mecha di m paakị kwa katọn a paakị katọn paakị ya na moto ọkwa ojise m onye moto bugakwala ya dị woman. Ọ na-ese ndị dị woman ego ọ na-ebunye ya ọ na-ele amaghị m ihe m ga-eme emegidego m ike agwụgo m mgbe akọbụ onye bịala onye ya maka m ji wee fụ peji gị wee sị ka m kọntakodịrị gị ife a ka ị post olu m ya mmesa ndị ma pichi ya ma nọmba ya ka unu ya ọrụ m ya. Ọ bụzalụ mgbe ndị mmadụ kpọrọ ya ka ọ ga-eji wee kee tapụrụ ndị m aka ya rapụrụ m ndị maka ka mụ na na-abụma na-eji famili ya ka anyị plan ọma ka anyị ga-esi wee gụrụ as long as nọ in the life of my husband o nwere anything na-agwa di m ọ na-anọ. Ka m gbachaa nkwụ ka m bịanụ malụnụ ka resị na anya na ya na-abụ na-ayị bụ bifọ nọmba na ibi na ọ bịara ọsọ na ebe na-ete m mbọsị mgbacha nkwụ
amamife na-aga onye ifo gịta ji ụmụ ọnụgo di ọ na-anụkwa di then a na-anụkwa ya na neighboring village anyị ọ bụrụ the same village ga ọ nọ mana neighboring village nwaanyị awesa na amanwụ mmiri tobu iko ụfọdụ sị na ọ na-eme eze nwaanyị mana eze nwaanyị o mete ha n'ụlọ maka ọ bụ na o metara onye ọka eje chọrọ ndị ji ego wee jide ya ọ bụrụ na onye ka na-amaneji amaneji ọnụgo di mana ya na di ya bụ ndị a na-anọ n'ụzọ ya nwa anọlụ ọ bụ na ị ga-epost voice note nsogbu adịrọ. Thank you. Ọ na-afụgo ka o so wee dị unu ewekwugolo ntị unu wee nụrụ so biko ọ bụ na o nwere ife ịgba nwaanyị a nwere ike ime wee napụta die n'aka nwaanyị ajụ na ọma nnu di biko denye na comment section. Ọ bụkwa anụ na ị chọrọ imelie voice note imelie voice note ka m sendalịa biko nunu hapụrụ nunu nwaanyị a die onye na-eme ihe a hapụnụ di mmadụ hapụnụ di mmadụ ọkwana unu na-eme ihe a nwaanyị a na-anụ anọzalụ n'ime na-ata afụfụ ọchịkọta ọchị gị makwala amalụ na ihe anyị na-eme that na one day ị ga-anụ di o ị ga-anụ di one day ị ga-anụ di ụmụ gị ga-anụkwa di di awọsị na di atọkanya wee kwalụ nke ya n'azụ ọ bịawụlụ ụmụ amara bụ ụmụ nwaanyị na one kwọ di ha n'azụ kịta maka na ihe a na-afụ na marriage ike gwụrụ. Gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelụ dis woman aka iji gba ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka ụlọ ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka dị n'ụbọchị ọzọ.